Igbo kwenu. Yeah. Igbo kwenu. Yeah. Igbo kwezuenu. Yo. Ekelekwa m unu ụmụnne m, aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ka m gbapụ ya ọsọ. Nwanne anyị nwoke bụ Chief Innocent Chukwuma bụ onye isi ndị na-arụ ụgbọala nke ama dịka Innocent Group. Ọ ka na-agakwa n'iru wee na-egosi ihe Igbo ji wee bụrụ Igbo, na-egosi ma ndị obodo Naijiria ma ndị ụwa ihe mere Igbo ji wee bụrụ obodo kachasị obodo niile nọ na mba Afrịka. Ọtụtụ ihe onyonyo ị ga-ahụ ebe a bụ ụgbọala dị iche iche nke ya bụ nwanne anyị nwoke bụ Chief Innocent na-arụ. Na nke ikpeazụ a, ndị ogologo a ị na-ahụkwanụ bụ ụgbọala nke ama dịka CNG bus, ụgbọala eji ikuku mmụọ ama dịka compressed natural gas CNG wee na-akpa. Ndị nke ọzọ ị ga-ahụkwanụ bụ ụgbọala ndị obere bụ nke eji ọkụ latrik wee na-enye ike wee n'anya ya, nke ahụ onweghị ihe ọbụla gbasara gị na ịgba petrol maọkwanụ ịgba gas. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụnụ ọtụtụ ihe nke ya bụ nwanne anyị nwoke bụ Chief Innocent na-arụ n'aka na nke ikpeazụ a, ma hụkwanụ ndị nyara ya bụ ụgbọala anya ihe ha kwuru maka ya. Ka m bịakwanụ. Ọ bụrụ egwu ụmụazị ọkwa ị na-afụ ya nwa ebe ị na-afụ gbara anya gị touch. Come on. My name is MC Ada Nnewi, nke na-eme na-enye gị update, full updates. Ị na-afụ ya Innocent. Hey! Igbo ọgaghị ọkwa ị na-afụ ya nke a mmiri ọṅụṅụ, nke a mmiri ọṅụṅụ Innocent arụjikọ m aka n'obodo a. Hey! Ọ gịnị dị ihe a? Bikonu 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 ọkwa ị na-afụ ya ihe ala anyị n'ụlọ ebe a dịka ngosi gị ime eke ọ gaghị na ya ọ gaghị ka nke nke ya ebe a achọ gị ka mepega ngwere ibu jiri ụta ọ gaghị ọ na-arụgbara mmadụ n'obodo. I stumbled on Innocent vehicle, Innocent electric car. Just look at it charging. It's not stereo, it is real, made in Nigeria by Innocent. Look at the interior. Look at it. IVM. Made by Innocent Vehicle Manufacturing Company. Look at it. Look at it. Made in Nigeria by Innocent Vehicle Manufacturing Company Limited. See, no engine at all. No engine. Brand new Innocent electric car. This is the keke nape from Innocent Vehicles. This is the charger. It will last for the whole day. Instead of you going out to buy fuel, you are not going to buy any fuel to use this good keke. This is the only charger. This is your fuel. Just you plug it here. You just plug it here. 2 hours for the whole. If you charge it, it will take you the whole day. Sorry. It will take you for the whole day.
So only this is your fuel. Instead of you buying charger, buying fuel, you use this. Charge it. Just plug it like this. It will be charging once you have lunch. Only 2 hours will take you for the whole day. It's of money. Hello, this is an innocent electric vehicle. Yes. You can save all your fuel. 15 years warranty. This is 5 days I've been driving it. 5 good days. And it's still on 56%. And we are from Oge heading to, I don't know, one way. How long have you been driving it? 5 days. 5 days. Yes. And this is And I charged it once. okay. I've been to Enugu, I've been to Obo, I've been to Florida, I've been to Oka once, this is the second time coming to Oka. To Nemo. And we went to Nemo too. Good. Man, I saved a lot. Okay. You have used this motor for 188 kilometers. Yes. How many times have you recharged it? Only once I've just recharged it. And maybe by tomorrow I'll recharge it again. Okay. How long does it take to recharge to get full? 6 hours 6 hours. to get it full. 2 hours can take you to some distance. In case if you are traveling. But fully charged, 100%, we give you 350 kilometers to Lagos. And Lagos is 200,000 kilometers. I think 200 kilometers. 290, right? Yes. And we have a remaining of 60 kilometers. So fully charged, we take it to Lagos. Akwa ikirichala ya bụ ihe onyonyo. Ụmụnne m, unu mana ana m agwa unu mgbe ọbụla si na ihe anyị na-emekwa n'ebe a abụghị sọsọ mgbe ihe ọjọọ mere ka anyị na-ebupụta nke ọma mekwanụ anyị na-ebupụtakwanụ ya ma kelee onye ahụ mere ya wee na-asị ya bụ nwanne anyị nwoke bụ Chief Innocent Chukwuma bụ Maazị Innocent daalụ ọlụ gị na ndị ọrụ gị niile daalụnụ dịka unu si wee na-ebupụta aha ndị Igbo n'ụzọ dị mma. O nwekwara n'otu ihe onyonyo ọzọ nke anyị nwetara nke yitetụkwara nke a bụ otu nwanne anyị nwoke nwa afọ steeti Imo onye bi n'Aba. Ịhụkwana ihe ya bụ nwa amadi rụrụ n'aka ebe a ọ na-awụ akpata oyi. Aga m akpọ ya kọpị o ji dizaịn ndị Mercedes G-Wagon wee rụọ ya mana ọ rụchara ya bụ ihe ọ mazịa mma karịa dị nke ndị G-Wagon rụrụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede ya mere ka anyị nyekwanye na ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Okay, live in Aba now. You can see this Mama Jeep made by a young man. Yes, your life in Aba is navigating. It has everything. Can you open it, please? This is the guy that made it. Can you open it? Okay. That's the passenger seat. You can see the back. You can see everything. Good Nigerians, 1 million Nigerians. You can help this guy. This is VIP vehicle. Okay. May we know you? Okay, you can see. That's the bonnet. It has every damn thing. This is awesome. What's your name? Wisdom Eze. From where? Oh, he's from Imo State. And he's living here in Aba. Okay, so what's your question? Creativity. He's so artistic, he's so creative, he's so innovative. You can see Wisdom here from Imo State. Good Nigerians, Imolites, Abians, please, let's help Wisdom grow. You can see him here. I will attach his phone number. You can see the vehicle he produced. Wow, this is awesome. Everybody come and see. This is awesome. We need to help Wisdom. See Wisdom on navy blue car. You can see everybody is watching. People are here. This is super good. This is super good. Please, Innocent Motors. We are tagging you. Innocent Motors, come and pick him up. He can do better than this. He can be encouraged. Wisdom can be encouraged. Thank you so much. Please, he needs help. He needs help. Akwa ikirichala ya bụ ihe onyonyo. Igbo kwenu? Yeah. Igbo kwenu? Yeah. Igbo kwezuenu? Iyo. Ana m asị ụmụnne m ndị Igbo
nke a bụ ihe dị mma ma ana m arịọkwa onye ọbụla nwere ụzọ ọ ga-esi akwado ya bụ nwanne anyị nwoke bụ onye rụrụ ọmarịcha ihe a ka ọ kwado ya. Maka gịnị? Ya bụ nwanne anyị nwoke ọ bakwa uru, ọkwa ndị Igbo niile ka ọ bara uru, dịka otu a anyị si wee na-ahụ Innocent ugbu a ọ bụrụ ihe na-enye onye ọbụla obi ụtọ, wee na-asịkwanụ onye ọbụla mara ka ọ ga-esi akwado ya bụ nwanne anyị nwoke ya kwado ya. Ọ bụrụkwa nna gị na ya bụ maazị Innocent nọ nso, biko nyere anyị aka ma mee ka ọ hụ ihe onyonyo a ka a mara ma o nwere enyemaka ọ ga-enye ya bụ nwanne anyị nwoke, ma ọkwanụ ma o nwere ka a ga-esi wee kpọrọ ya wee zụọ ya, nke ọ ga-abụ na echi ka ọ rụọ nke karịrị nke a. Maka na ụdị onyinye a bụkwanụ onyinye ga-abara anyị niile bụ ndị Igbo uru. Ọ dị mma gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmara na otu anyị si eme ya, deere ebumnuche gị echisu hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Ụmụnne m, biko o nwere otu obere ihe nke m chọrọ ịrị unu, maka ọtụtụ ndị mmadụ akpọọla m n'ekwentị wee na-ajụ m kedu ihe na-eme Solex, na ha anaghị ahụzi ihe onyonyo m. Ọ pụtara na m anaghị emezi akụkọ ụwa? Isi ha na aka m na-emekwa akụkọ ụwa mgbe ọbụla ma na-ewepụta, mana amaghị m ihe na-eme maka Azụka na ndị be ya, bụ nke bụ na mgbe mbụ mgbe peji a na-erubedu 50,000 followers, ọ na-abụ mme ihe onyonyo anyị na-enwe 50,000, 100 and something thousand, 200,000 views, mana ya bụ peji ugbu a ọ nọzi 140 something thousand followers. Mana anyị menụ ihe onyonyo ọ bụrụ mmadụ ole na ole na-ekiri ya. Ọtụtụ oge anyị mee ihe onyonyo ọ bụrụ na ndị ga-ekiri ya eruo mmadụ 10,000, wee mewe nchọpụta na-egwu ala na-achịpụtakwa n'aja ka m mara ihe kpatara ya, wee mechaa na-achọpụta na a sị na ọ bụ na ya bụ peji anọọla ọdụ ma mekwanụ ọtụtụ ihe onyonyo, nwekwanụ ọtụtụ ndị mmadụ na-ekiri ya, mana onweghị onye na-ede reviu, onweghị onye na-reviu ya bụ peji. Wee na-asị unu ụmụnne m, aga m enwechanụ ndị dịka unu ọ dịka mmadụ ọkọrọ m. Ama m na nke bụ eziokwu bụ na ọtụtụ n'ime unu amabụghị ihe gbasara reviu a, mana biko ịbata na peji m, ị ga-ahụ ebe a eji blue wee dee reviu, kụọ ya aka, denye nnọọ otu obi si wee dị gị, otu isi wee hụta ihe anyị na-eme na peji a, akụkọ niile na ozi niile anyị na-ewetara unu ebe a, denye otu o si wee dị gị n'obi, n'otu ọ bụrụ na ị hụrụ ihe anyị na-eme n'anya, denyekwa ya ebe ahụ. Ọ ga-enye aka ka Facebook na-atụsa ihe onyonyo ọbụla anyị mere ka ọtụtụ ndị mmadụ na-enweta ya. Biko mere m ya bụ reviu ka anyị mara ma ndụ ọ ka ga-alọchietakwa peji a n'ahụ. Ọzọ dịkwa ka ibe ya bụ na ya bụ ihe mere nke bụ na ọtụtụ ndị mmadụ anaghịzi ahụ ihe onyonyo m meziri a na-etinyezi ọtụtụ ihe onyonyo na peji nke ọzọ bụ Asịrị FM. Ya mere ọ bụrụ na ị sonyebeghị peji a bụ Asịrị FM, ị kaba ahụ sonye ya. Biko Asịrị FM, ị kaba ahụ sonye ya, nke ga-abụ na ọ bụrụ ebe ahụ ka anyị tinyere ihe onyonyo ị nweta ya, ọ bụrụkwanụ na nke a ka anyị tinyere ihe onyonyo ị nweta ya. Daalụkwa gị na-eso eburu anyị sonye, ekelekwa gị. Onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme gị. Taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mmawu ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.